It can only get better. Tata abịa m n'ụlọ ọgwụ jee netesịa mmadụ n'elu na-agbadata. Then this mommy approach me, nurse ka ọ bụ n'Immaculate Heart of Hospital dị na Nkpor, Anambra. So ụmụ ihe gwa m ka ebi ya gwa m. Enwere na this patient, Eh, wait olu. o nwere BP, eclampsia, then eme operation. The baby is 8 months, eme operation, tinye in incubator. Then today, last I discharged for over 3 weeks now, they have been discharged. So what hold them here is bill. And the crying of the woman na-emetụ m n'obi. So I cry, I say, "God, can there be any help?" Today, God bring my beloved brother to help them. Ogologo okwu adịrọ n'ụka mgbede. Ajọsụ bịa letesịa mmadụ n'elu na-apụta. So this lady kpọọ m, sị m na this na o nwere patient si n'ebe a mụrụ nwa for mụrụ nwa na 8 months, so na the nwa nọ n'incubator, e discharge go fa na fa ka n'ebe a for 3 weeks. So mbịa efu ụmụnne m, ịghọtago? Daddy, kekwana afọ ya? Afọ m Chigozie. Chigozie onye ebe? Onye Mbaise, Imo Steeti. Nke onye Mbaise, Imo Steeti, ọ nwunye bi ya? Ee. Ee, so bill ego na-ejikwa n'unu? Iruje ebe 5 something. Okay. It can only get better. N'elu ka nje netesa mmadụ na-agbadata. So this thing wee mee. Ị na-anya ife na nwaanyị ebego ihe asịsị ebe na mana ka Chukwu si alụ ọrụ bụ yesterday o nwere one of our fan na-ede m, one of the family na-ede m since, si m na ọ na-achọ onye mụrụ nwa bịa elu ji ka amarụ ka e esi mee. So nne m, afọ m bụ Lord Zeus 101. Amarọ m ifunugo m before. Okay, so with the little one I nwere, mma support unu enugo. So all ndị be Lord Zeus family nye unu ya. Ihe dị ebe a 200,000. Ọ bụrụ m ka ihe ekene. Chukwu gozie unu. Ndị ya ekene bụ Lord Zeus family. Zeus family, Chukwu gozie unu. Ọkụ gozie unu. Chukwu unu ebe ọbụla unu si weta ọ pụta mmaji kwuru mmaji. Onwe mmadụ ekere eke ga-egbochi ọganihu unu. Unu ga-ewu ewu n'ụwa niile. Uche tere mụ na ezinụlọ m taa. So Chukwu ga-abụ onye cheta unu. Fedebezie o. Thank you, sir. Ọ Chukwu na-eme ya. So banye m na-enwekwa ike fụkwa ndị ọzọ ya abịakwa na nwekwa ka o si dị mma abịa fụ unu. Date taa bụ gịnị? Taa 15th. Enyego m mmadụ nye 300,000 ka the person nye m. So enyego m mmadụ 100. Ọ mgbada ka m na-agbadatazie kpọọ m ọ dị ka ọfim. So jide this 200,000. Anyị adịghị emekwa campaign. Oh, Lord Zeus family. See, God bless Lord Zeus God family. bless Lord Zeus family. God bless Lord Zeus family. God bless Lord Zeus family. Okwe ga-azọgo. It can only get better. Thank you. Thank you. God bless you. Thank you. May God Kenegodezie.